On the 11th of May at Abagana by 8 p.m., around 8 p.m., the Secretary of Idemili branch, Barristers became J.S. Azoro, was kidnapped. Your Excellency, as we are speaking, he is still at the mercy of his captors. Your Excellency, on Sunday, the 19th day of May 2024, at Okeja, around 8 p.m., my own vice chairman, who is a principal state council, Barrister Awa Piawa, was murdered in cold blood. Last week, Wednesday, we also got information that Reverend Father Buzuo was kidnapped in the morning around 8 a.m. around Obosi Mpo Road. The last count we had in Ihiala is that between the months of December 2023 and April 2024, about 60 souls were lost in Ihiala as a result of court-related war. These are human beings. Every life is sacred. No life is more important than the other. These are future leaders of the state, but we are losing them in their hundreds. Your Excellency, we say we can no longer keep quiet while all these heinous and violent crimes are going on in the state. Initially, we thought that crime was limited to a particular locality, but now it has gone across the entire Anambra state, including Awka, the capital city of Anambra state. Initially, we thought that crime was limited to time. If you go to Commissioner of Police office, you tell you don't walk in the night. Go back to your house before 6 p.m. Is that the kind of state we want? No. Now, Father Buzo was kidnapped in the morning. So crime is no longer limited to time in the state. Ka na amanyegasi ife na-eme n'ọtụtụ steeti dị iche iche na Igbo. Nke Nigeria adịghị ọkụkọ na Nigeria dị irredeemable. Ekwumia na onye nọ n'ọkụ mmụọ nwere ike ka na-ekute ume karịa ya nọ n'obodo a. Maka ife ọjọọ kalị ndị ọjọọ kalị. Ọtụtụ mmadụ na-eti na-agba agbọ maka ife ọjọọ na-eme n'obodo a. Many of them na-etikwa mkpa dịkwa willing to commit the worst crime. Ọ ife mfụ na-eme n'obodo a. Mana enweghị anapụtacha ndị nke ya. O ji mmadụ eto wee zọpụta Babylon. Ife nna ya Chineke nye marụ ofu onye o eji wee zọpụta n'Igbo na o ji Moses na Joshua wee merie ụmụ Israel. Ana m ayọ ndị gọvanọ anyị ife ndị Barristers kwu o mee na Anambra steeti. E nwere ọtụtụ ebe ọ na-emekwa n'ala Igbo kama nọ nke anyị fụrụ anyị ekwuo maka ya ebe afụrụ ntị ka a na-ama ya ọla. Ife gbasara kidnapping a ekwesịghịkwa ka eme ya ka ọ bụrụ capital offense na steeti. Ọgụ na federal achọrọ ime ya maka ndị na-achị efi na-egbu mmadụ maka onye nwaba ife ji obodo a adịghị ekwu eziokwu injustice. Ekwesịghị ịnata akwụkwọ ikike ime ya na steeti maka onye ruo na-echekwabe ya. Ekwesịghị ime kidnapping capital offense. Governors chekienu security architectures unu. Gbakọnụ ndị PGs ka a mara ma ha ma ife a na-emenụ kedu mbọ ha na-agba ka eme ka ndị local vigilantes anyị afụsịana so many people nọ na nche na-eso akwado ori nekwa ndị a n'ebe a mmadụ ise a ọkwa ndị uwe ojii na-eterrorize a n'Igbo anyị debe ahụ onye ọbụla bụ enforcement na-ezu ori is not enforcement, a criminal. Otu a ka ọ dị pastor ji ekpere na-egwu ndị mmadụ wayo ya na efemchukwu ọ bụrụ pastor onye ori ka ọ bụ. Otu a ka ọ dị dibịa. Otu a ka ọ dị politicians ị na-eri ego ụmụ ogbenye. You are not a politician, you are a criminal. Onye ori ka ị bụ. So ana m ayọ ndị gọvanọ anyị neba n'anya security architectures ma PG dị na ya ma local vigilante service dị na ya neba n'anya maka ife a na-eme akarịa. Ife ọjọọ agbago ahụ anyị amekwe ka ọ bụrụ omenala. Ekwubugo m ya n'ife onyonyo mmebụ na ọ bụrụ na nweta my way na ọ na m achọrọ ife gbasara ọchịchị mana anyị ada gbaziri ndị ọchịchị ọkwa ịfụrụ ma ndị igwe na-enye certificate ọ dị wrong
onye nwa mee na aka ndị mmụọ apụọna n'oche ahụ ana na-arụzi na the whole palaces. Mana ana Igbo ọ bụrụ na nwee my way ana niile a na-arụ ụlọ fụrụ ya ebi. Ị bụrụ pastọ iwe nwa anwa tie isi mmadụ na ọlta ma ọ metụ nwunye mmadụ aka nga. Ị bụrụ politishan nga 90% ana m ekwu ya ma ndị ka na warm up ịba na pati ọtụtụ n'ime unu nwee criminal tendencies. Ị bụrụ ụkọchukwu anụghọ nwaanyị iwe jee dine nwaanyị ma ọ dine nwunye mmadụ nga. Ọ bụ na ya emeri otu a ana Igbo ama dị mma. Ị bụrụ onye native doctor witch doctor nke ọbụla ị kpọrọ onwe gị ị ya abịa kọwa ife ị na-arụ ka amarụ nke bụ ọgwụ ego ka amarụ nke bụ ọgwụ ọrịa ka amarụ nke na-agwọrọ ndị ohi ọgwụ maka ọgwụ nwe ife ya na ya so ọgwụ na ife ọjọọ so ọgwụ na obi ọjọọ so nsị na aja abụrụ ife eji anya isi ejiri amarụ ndị Igbo eso na-akpọkọnata unu ewepụ ata n'ọka mmadụ ndị bụ dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ etikọ ha ọnụ marụ ndị bụ akpa awụpụrụ akị eso ha n'ọkụ. A na-asị na Igbo enwe eze. Igbo nwere eze maka ọ bụ na Igbo enwere eze the word eze amadị in existence. Igbo nwere eze kama na ife Igbo na-achọ abụrụ ọchịchị nọọ idu ha edu. Igbo achọghị rulers, ha chọọ leaders. Ya bụ ịchọ ha na ka ịnweta ndị Igbo duo ha eduo achị na ha achị. Kemgbe eji wee were ndị ọchịchị wee soro ana Igbo na ka ana Igbo dị mana enwetara na ezigbo onye ndu na-ene anya ọfụma ife na ndị Igbo ya erube isi ebe ọ bụ na ndị Igbo nwere onye ndu maka onye ndu na-achọ ka o mee ife ndị Igbo chọrọ ọ bụrụ ife nyenwa chọọ ọ ife dị iche na onye ọchịchị na onye ndu. Anyị chọrọ ndị ndu anyị achọghị ndị ọchịchị na ana Igbo. Onye nwa bụ nsogbu anyị nwere. Ndị igwe niile bazi n'aka ndị ọchịchị. Ndị ọchịchị baa n'aka ndị si na ọha nwe obodo a o wee na-emegidezi ana Igbo. Ọma bara anyị uru ma ọkụkọ nọ na ngige ma ngige ha ncha nọ n'egwu. Mmiri ama na aboki ma efi ọchị ya ga nekwa ka anyị dị. Biko ka anyị neba n'anya n'ife a na onye ka nsị ka m weta n'okwu ndụmọdụ ka ama ma onye nyere anyị aka. Afa m brother Paul Chigbo sisa n'ihe onyonyo a ka ọ dị.